Igbo Igbo ekenekwa m n'ụbọchị nke tata biko na tata bụ oge akụkọ njibịa tata karịrị akarị so biko achọ m gị n'oge ama ntị. Enwe mgbe m na-agwa ndị mmadụ sị na ndị Igbo bụ one of the most spiritual people on earth. Ndị Igbo anyị bụ for being an Igbo person alone it is spiritual. For being an Igbo person alone it is spiritual. Ọ bụrụ mgbe ibe ebe wụsawo giri na ana, ọ bụrụ mgbe ibe ebe jewo ka akụla aka mewe nka, for you being onye Igbo alone Igbo spiritual human being. And let me tell you one thing, it is not a coincidence na ebe ọwụ na onye Igbo nọ anyị na-abawanye. Ofu onye emeri onye ọzọ ya eme ya. And ọ bụrụ a coincidence na for being an Igbo person alone anyị na-enwere gị anya okwu. That is when you have been sounding it. Let's learn that na anyị nwa bụ ndị Igbo bụ spiritual people before abịakwa eziokwu ndị na-eje ụka na ndị na-eme omenala. Una na-aghọta? That is the way nso ka anyị si ghọtagodo onwe how you can carry yourself as onye Igbo bụ Igbo godo abụ first. Mana before then na ka anyị den tupu anyị echefu ihe ji ebe n'ụbọchị nketa. Unu echeta this pastor si na ndị Igbo were problem of Nigeria. Yes, that pastor si na ndị Igbo bụ problem. Keta there is a petition from Minister of Power. O petition go ndị DSS ka we mee gịnị ka eme the man arrest over gịnị a demand of 150 million naira demand for spiritual cleansing. Kangokwe ọzọ. Minister of Power a petition go ndị DSS ka akpọrọ onye bụ Mamadi pastor for demanding 150 million naira from him for spiritual cleansing. Agwa m ihe ha pụta like this gba ndị Igbo mgbachi na Chukwu ya hapụ gị. Nke bụ inecha a whole generation Chukwu nna kwala aka wee ke. A whole generation Chukwu nna kwala aka wee ke. Mụla anya ke anyị. Tinye anyị ebe ọ ya baị nọ. Lọsọkwa ya bụ na onye ofu onye Igbo nọ na this compound. Other people nọ na that compound ya ma na onye abụ onye Igbo. And there is this atmosphere of respect you are commanded for being an Igbo person. So you go to that environment. It's always single out on the Igbo. With problem in Nigeria. Now again, I can go alone in the full story because now that on. So I want you because get this video in and watch him. Put a smile on your face. 1, 2. Carry yourself as your Igbo born Igbo. Dosagodo ni na joke and in a moment and dosagodo na carry your shoulder so Igbo because buniaka gain like this. Say it is here of man and never this video. You got to go and the king name Yakabaro share the video. Go on also solugi enough for matter because na I say na kama Emily udi here me kama do not travel far to judge you. Kama will not travel far to judge you. Enwere ndị nwere ogologo ngazo ya ba na-eme ihe dị ngaza niile asụmụsụ nwere ndị ọya bụ ime ihe kwam ozugbo a judge again instantly. This is what happens to this man of God. Now let's dive into the story. Minister of Power Bayo Adelabu petitioned DSS over the Primate over a prophet Ayodele 150 million naira spiritual demand. Bayo, Nigerian Minister of Power and former Oyo governorship candidate, has petitioned the Department of State Service DSS accusing Elijah Ayodele, founder of INRI Evangelical Spiritual Church Lagos, of attempting to extort 150 million naira from him for spiritual intercession to secure his governorship bid. Adelabu has confirmed his intention to contest for 2027 Oyo State governorship election. Kenihani Kwihan no Jogojapo DSS. Say na this pastor would na choko oburi mago intercession based on ko meli ebele ko we win a governorship candidate. Let me tell you people what they are doing. Him being a spiritual person from the APC and to the top governorship people. I want the donor and nearby. It's as if nearby you go his voice. He will not be speaking to you, so he will not be speaking for you, so that your name will be ringing bell. We can ask you, can they believe in I will call the Konyan card with the accepted person? Or the Konyan card with the accepted person. Only my pastor Kugulia, Ebonian car Kugulia. That kind of thing. Now, what the narrative case you push here? Music almost no 1 or 2 people, woman, go that can, that can. Kwe ya noko, mweke sonya na kwe no nya no wanoko.
By the time we win is our rules and regulation. And what that kind of thing. So the man was in a not sure he contest 2027 election. Man, this man say we tell 150 million. Ko we making we will get bele. Kai kana gana the story in ka atoka. Story atoka we ben neje o. Enwere ben neje no tutu amanasim ka ngulugudu nwa eme story atupu nzopi ije. You go. Always in the petition dated since October 13th, 2025, signed by his aide Bolaji Tunji, alleged that Ayodele made false prophecies to tarnish his reputation after he declined the clergy demand, which include a large sum of money and costly spiritual item. So the man of God Gwalenya wete also no man the man we was a false prophecy about him to tarnish his image. If you go how that's on the go, if you go how that thing works, they will be speaking good about you so that the people will think they will be the accepted person. It's a game anako now. It's a game anako. Amamu ndi na-eme ihe spiritual enwege igmego enwende abu whether you like it or not. Enwere ndị gatekeepers of the land oyabu whether na your president candidate abatala obodo ahụ, he must go and see them. Enwere ụdị ndị ahụ nọ n'obodo ọbụna enwere enwe. They are not interested in contest for your Igbo or they are not interested in mana. You cannot do anything in that state without them being aware. So they can let us take out that kind of thing aside for now. Let us deal with this man for your whole gwalo onyoto ya. The reason why you like here this ogwano is that onya na ndi be ha na anu ya. Onya na ndi be ha na gini na ha no nya bo ogo ka ha no ya no ma ya mma ofoma. Yatago. Also can know huge sum of amount of money and some costly spiritual items. And other men of God in your kukuya, Mbaka and Yokuya, in Hobun Imegidel no one madasiki, with Ego Kage go telegi Jelologo Baba also. Or with Ego Kiwe for man of God, Kenyagina Pit, any give VIP ticket in car, Baba also. Sieba Hampua. Sieba Hampua, another their excuse bona Jesus we will ajanana, we tell mad we heal madanka. Jesus will aja ogolaja hego. Or so milisa no ko busa the thing. Ngwa we aja nke gi busa so milisi no no we tell yonya jeje si aja sapo ihe na eme. Ipete igwa ho kwasi gi na Elisha na Elijah nke na nwana no oje sim that king je na je dipu onwe ni me mmili mgbo na asa. Ona eti gi dipu mmili gi onwe ni me or specific mmili o ya aga. Obo na oje na mmili ozo it will not work. That is how spiritual things work. So you know lepo obo na asigi we take go kalo alogolo ke go te ka akwali gi bu ke emele gi nke ozo in the name of Jesus Christ. See ebe ahụ pụa. That is what is happening here. Text messages reviewed. So there is a text message reviewed. Ayodele instructed Adelabu to provide 24 APC flags and 1,000 saxophone trumpet, which is the cheapest Nigerian grade, totaling at a maximum of 50 million, and imported Chinese grade 1 instrument reaching 130 million, initially due by April 1st, later extended to April 4. The clergy claimed his requests were instructions from God and insisted Adelabu performs ritual including reciting prayers and video acts, assuring him divine intervention could secure electoral success. Inakuya nwoke ama na demand ka ngwali unu ọzọ gekwa ntị unu demand na ya egoteli ya 24 APC flag o ya ewete, then 1,000 saxophone trumpet and the cheapest Nigerian grade, totally of 50 million naira. APC flag na this thing totally about 50 million, and imported Chinese grade 1 instrument. So the church I like an instrument or a horn. Then after all this thing, how do that in April 1st? No say an ebony immediately prefer no you may expire. Then another one April 4. And then we do see no spiritual things now Adelabu reportedly told the clergy he could not perform the expensive item. Following this, Ayodele publicly stated in his church that Adelabu has failed and could not become Oyo
governor, describing his warning as message from God and daring the minister to take legal action against him. This petition highlightedly alleges allegation of spiritual blackmail and attempt to manipulate a political process through financial and spiritual ritual demands. Figure. Na the man ewetero asị na ọ na Chukwunna si na ọma nche. Na the man ewetero asị na Chukwunna si na akwakwo nna afọ ka Chukwunna si alụlụ onwe ọlụ. Nsogbu adịra kwa osisi mee petition against him. Ede na petition against him. Na bịawazi court. Ka ọ dịkwanụ mgbe ọzọ. Ndị bye.